Oh, Gini ki ikere na ahụ. achọrọ ka m wepụ ihe gbata ga hold on. Ọkụ na hụ nwa lukru fresh. Enwere mgbe ọ bịara nga nye m stress. Ị ga-eyicha ndị ihe nwa mkpi. Ihe onye akwụrụ ụgwọ isi nne ya na mba. Ga-ebịa nga gere ma ahụ egbere m kamera. Look at nwatakịrị tepụrụ etepụ. O ji bịa nga wụta stress bi ya gbere m kamera. O kwuru m ọ bịara kelee m amụa kwuwere okwu nwa bingo. Unu ga-ama rules and regulation. You cannot pay it. You cannot pay it. Lee nwatakịrị yiri nwa Sama Ọkpara ji bịara nga na respect onwe ya. Bịa nwa yiri Rashidi Yakini tọnụ. Asị gị tọnụ arịa 3 times. Ị gara ịkpasuru iwe na. Asị gị tọnụ arịa 3 times. Irile n'upolo ndị emeghe promo, ndị advert. Bịala ihe abịa ewu onwe gị n'ala. Irile n'upolo ndị emeghe promo rechargeable lamp. Bịala nga abịa ewu onwe gị n'ala. Ki ikwenu host n'ụkwa ịgbagha bọọlụ. Oh, no, host. Oh. The church here bring you down. Don't make me angry here. No. You're here. They praising. Keep your happy woman. I think how much. I told that out from you now. Hello, you know, we hear me. The car host. Is your ball? All leggings. Hey, leggings. Hey, leggings. Bianga. Tonazo. Whatever reverse bear. Artist. Whatever phone. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Ya bag. You watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chideka Bago. Nwa Bia. Ike ayiri iko ya no na nso. Ike ndị nọ na nso. Tinu phone ahụ n'ihu gị this guy. Let's see, look at me. You want your bag? How many must say it? What I can't initially don't come here, give him a call those who Hana Remba. The Polanga pay me here. Oh, they will leave. Debbie, you think I'm joking here? Are we going to respect your Mugina? Sorry, sir. Oti rila pana ko ye mega advert. Akwe e get respect your Mugina. They will leave. Makwala ara gen keto tam ho ni when ara the Philippines. E get respect your Mugina. Ebe ni mo state issue. How many MBC? Yes, sir? How many MBC? Onye umezi. Onye obizi ka wo iwo onye ebe. Umezi. Ebe ka ishi n'Imo State Chineke agbaga ọkụ this girl. How many MBC? Mbise. Ebe na Mbise. Umezi. Ebe na Umezi. Apajala. Ebe na Apajala. Obama. Ebe na Obama. Umokoro. Kebish na watch him.
Lagos. Gịnị ka ị na-arụ? A na-eshi Mama Put. Ọ Mama Put ka iji ketara yiri ihe eji emeghe promo emeghe advert. Mama Put ka iji kere yiri polo eji emeghe advert emeghe promo yiri ma legis. Ịchọọchị ha mepụta ogile isi ya. Kwụ isi bis bịa nga bịa emeghe m ihe. Ekwesịrị ịhụ nsọ gị? Mba, aka m na-ahụ nsọ. Enwele ihe Arab na ụta ya sị ya agbamaghị. Ara just gbachapụ m last month, but agwọọla. Ara gbara m last month, but agwọọla. Last week or last month? Last month. I'm not joking. Are you serious? Gịnị kọsụrụ ya, my sister? Etetere m oke isi awụwa m. That was the last thing m chetara. Next thing m ahụ onwe m na Yabatek. Tinu fonu n'ihu gị ma na-ahụ gị. Ihe eji nye gị cross chaplet a n'olu. Because in on drugs. Chai, gaa wetakodi ọgwụ gị. Eji m ya, anọ m n'ebe m na-eshi nri. Okay, chai. Nwata Mbaise ara agbagha ọkịrị mgbawa isi ya nwa aja ya ara. Onye ara bịara interview. But ka na-aga ụlọ ọgwụ ahụ dọkịta ga-akwụ ya? Even enwere m appointment on Tuesday. Chai, ndonna. Onye ji decha n'ite ụta. Ndonna. But ị na-ata arụ? Ataburu m arụ, but atagazie m. Okay, mgbe ahụ o bidoro ga-enwe onye tara arụ? Aunti m. Aunti gị? Gịnị ya bi? Ndo harawa. Ị ga-agbakecha ntente nna. Ọta arụ dị ụtọ hara agbaghị. Ị dị afọ ole? Adịm 58 years. Adịm 58 years. 58? Ị dị sure na ịgba kechala? Ama ọ na-emetụ m, ọ na-emetụ ya ọbatakwa ya ọpụ. No, I'm not joking here. Adịm 58, Bishop. Age. Adịm 58. 28 or 58? Sorry, 58. No, listen. I let him grew before. I see the 28 connect the 58. 58. Ele which year camera? Bishop, Abraham, the Ara Mmiri chetagazi m ihe. Ndị Ara ga-ekwe gị n'aka before week ha na-agwụla gị na ndị Ara ga-ekwe n'aka ha ga-akụ gị ihe. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it get back get just know what ya taku share the for what? Subscribe for this place. Chineke bago.